Good afternoon. Ndewo. Ị bịara nga atagara m chewing gum, kpe yiri food, kpe yiri roundabout, yiri donut. Ị bịara nga atagara m chewing gum, kpe kpara ahụ Sorry, donut, sorry. ibu donut. Ị bịara nga weleta chewing gum elu, weleta chewing gum elu. Asị carry that chewing gum. Ya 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 n'isi gị, ya ya n'isi gị. Ị bịara nga ịtara m chewing gum. I'm sorry, I'm sorry. Nnu gị igbe ahụ n'ọnụ na marị gị aka n'ike. Sorry, marị gị aka na ya hịa iwu awara ya agbaghị. Ewela iwe, Bishop. Ewela Bịara nga iwe. ataga chewing gum, yicha yicha mkpọ n'ala, bịa nga ataga chewing gum. Yes, achọ m that touch ya. Ihe mbụ gị bịa nga. Yeah. Ya wepụ that thing na recording, wepụ ya na charging point or and recording, wepụ ya now. I'm not my recording. Fan nọ gị n'akụkụ? I'm not, I'm in my office. I'm not recording anything. Ị nọ in your office? Ị rụrụ office? Ị nọ n'office onye ọzọ ka ị nọ n'office gị? Ị rụrụ office? Bịara nga bịa fọm m office onye English language. I'm in my office. Asị gị spell ya, na ị ga-spell ya. Na-ekpu ihu ya ji yicha agege ndị anyị rụrụ agege bread. Ọya. Bishop, dewe around, phone. Ị lụọla around, di? Ị lụọla di? No, no, no. Ya dewe No. phone a nara gị, ebili ọtọ ka ịla azụ. Okay. M sị gị dewe phone n'ala ebe m ga-ahụ gị, gị laa azụ. Chineke agba gị ọkụ. Wepụ oche ahụ, wepụ oche ahụ, set phone ahụ ọfụma. This girl elerezara ihe ka ọwara. Bịa nne, bupụ oche ahụ, bupụ oche ahụ. Ịmaghị ka esi abịa front kwụrụ straight? Ịmaghị ka esi abịa front? Ga were aka ebisaga onwe gị n'ike iji eme nwaanyị na nwaanyị. Sorry. Elerezara tọnụ. Elerezara ichili gị elu ma ahụ, ma ahụ ya ọfụma. Ichili gị elu ma gịnị mee? Eh? Olee ihe iji atịlị gị elu? Bịa were phone gị. Eh? Bịa were phone gị. Okay. Kpee ha ka puff puff bịara nga bịa Ewela atịlị iwe gị nna elu. m. Sorry, ewela iwe, Daddy. Ị ịkpọrọ m gịnị na? What did you just call me? Ịkpọrọ m onye? Ewela. Onye wụ daddy gị? Daddy, sorry. Damn you. Nwoke Damn ọma, you, nwa biko. ewela iwe. Onye wụ daddy gị? Mụ awụ daddy gị? Enwere ekpe, enwere ekpe m Ewela si ihu iwe. ị nwere here. Ewela iwe, biko, ewela iwe. Achọ m that touch here. Okay. Na-ekpe ọha nnọọ ka 50 litre jerrycan. Bịara nga onye ka ịkpọrọ daddy gị? Bishop, egbula m egbu today. Egbula m. Achọ m that touch. M sị ka achọ m that touch. Be serious here. Okay, Bishop. Kwụpụta phone n'ọkụ. No, I'm not charging it. Jide ya n'aka gị, jide ya n'aka gị, jide ya n'aka gị otu a. Nọrọ otu ahụ beta, nọrọ otu ahụ. Bịara nga akpụga m daddy iche onye akpụka ntị mere. Achọ m that touch. Ekwe nga ntị ya just n'ọkụ onye akpụka ntị mere. Ị na-emenụ m ihe ọchị na onye m ji achị ọchị. But Asị aga m gị na achị achọ ọchị. m I'm that touch serious. here. M ga-ebutu gị here. I'm not joking here. You think I'm Sorry, joking here? sorry, sorry, sorry. Sorry. Ị bịara nga bịa ime interview ka ị bịara nga bịa takụchiri m eze? Bịara nga akpọga m da ịma onye Mba, nna gị wụ? mba, ama m onye mpa m. Then why are you using me i represent mpa gị? Ewela iwe. Ntị anọ nga nwere akpụka ntị mere m here. Bịara bịa akpọga m daddy. Ewela iwe. Yicha yicha ndị rụrụ agege bread, bịa nga bịa kpọm daddy. Ewela iwe. Gbaghara. Okay. Jide phone ahụ n'aka. Hey, jide phone ahụ n'aka. Eji m ya. Ti yiri prayer warrior dey choose na ị bịara nga bịa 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 kpọga m mpa gị. Yicha pastor dey choose nwa ya nwaanyị. Ya nga akpọga m daddy. Awụ m nwa pastọ. Ị wụ nwa pastọ. Then ma ghọọ daddy. Mpago ya wụ mọka. Mba. Aha gị? Ada. Aha Igbo gị ga-ebịa gabịa gwa m. Chiamaka. Chiamaka. Chiamaka onye? Nke m dịrị m. Ị dị afọ ole? 24. A sị ga-achọ m ọchị ahụ ya adịghị es pụta mpa gị pastọ mbụ es if mmadụ bi were mkpa bịa meet mpa gị na mpa gị onye ahụ ga-atakụchiwe eze n'ihu mpa gị. Ewela iwe. I'm asking you, m buru mkpa bịa na chọọchị unu na will I be laughing? No. Then why are you laughing here? It's because you're funny. Ị na-eme m ihe amụ. Thank Onye m ji you. achọ. Thank you. Onye dịga gị funny here? Sorry. Emeghe m prank here, my friend? No. Abụkachi eme gị gị bịa nga bịa chịgara m ọchị. Were ya nwayọọ ebe m nọ biko. And everybody Sorry. the wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agba gị ọkụ. Ọmụ aka Subscribe ekwe ka or datụwa. like. Sorry. Ọmụ aka ekwe ka datụwa. Ị bịara ga were chingom ataga pam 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 pam. I nyere m i nyere m that respect. Ee, broiler. Ị sị dị afọ ole? 24. Ka ebe isi na-anọnyere anyị. Takot. Gịnị ka ị na-arụ? Hotel management. I work in a hotel. Ma ị ga-asụ Igbo ya mebutu gị taa ya. Ana m arụ na hotel. Ma ị ga-asụ Igbo mebutu gị taa ya. Ị nọ Port Harcourt, ị gabe Lagos, ị gabe Benin, ị gabe Togo. Ị were No. English fajucha onwe gị Esi m n'ọnụ. esi m Lagos bịawa ebe a kịta now. I may move to this place. Abịa m ọhụrụ ebe a now. Bịara nga asụ gị English. Ime English asụ English enye gị ji. Chineke nna m ee. Ịkpọga Chineke nga. Ịkpọga Chineke nga. Ị bịara nga akpọgara m Chineke ya. Ọ dị ka ịchọ ka m butuo gị na ka ị ga mewe fasting for husband akwa ya. Sorry. Ije yi pant. Yeah. Eh, nna eyi. Ọnụ gị ọ na-eshi ushi. Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị abụọ. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m anwụgo. Ndo nna, ndo nna. Gịnị gburu mma gị? Kidney problem ọ dị. Ewu, ewu, ndo nna, ndo. O ji eri oke Indomie. Mba. Ọ na-eri ya BP. So too much of ọgwụ ọ na-aṅụ maka BP bịara mee ya affect na kidney so. Ndo nna. Nna gị ọ lụgharịrị nwaanyị? Na mama m ka nwụrụ anwụ, rụgharịrị nwaanyị. Eyipụla akwa mkpe mma gị. Yeah. Oh, two this year you may have 2 years. Mmụọ akpịrị ọ dị gị n'ime? Mba. Gị na nwoke nọ eji anyụ ahụ. Sometimes so ọ ka ọbụla. Ọnyụ ahụ ma ahụ kpaa ya ya na nwoke nọrọ. Iji agụ ụra? Mba, ndị m afọ ụra. Lee anya ma ị ga-esi at a place stop iru ụlọ oche ahụ na ị bịara interview here. Na ị ga n'otu ebe ka ekwesị Sorry. ịtakụsị ezi ịtakụchiga. Otu akpụ kantị ya mere gị yiri puff puff. Ị gị n'otu nga na. Ọ bụrụ ya otu ihu m dị o. Asị I'm gị sure n'otu gị nga. masị hụrụ m. N'otu nga. Okay. Broiler. Bara nga bịa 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 takụsịrị m eze. Sir, sorry. Anaghị osiri ike. Mba. Ọ dị soft. Ndị ohi agbala gị aka ntị mbụ. Ndụ mba. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Ị ma nri eshi? Very well. Ọfụma. Aha ndị tara gị. Michael. Michael wụ onye nke mbụ nọ. Then Victor. Ị ji ata gị n'ehihie ka ọ n'abalị? N'abalị. O ji abalị enye ọtọ. I butela infection mbụ? Yeah. Aha infection ị kpatara. It's urinary tract infection. Gbaa aha ya n'Igbo gị bịa nga were English emebiri m ihe. Um, just thing discharge now. Na Cabin biscuit. amara m otu sorry, amara m otu esi akpọ ya na Ọ nke Igbo. akpọga cabin biscuit. Cabin, mba, amakwa m nke wụ cabin. Cabin biscuit ke But na-eji akọ na-eji aka unu kọ yela aka unu unu akọ ya. ọ bụrụ that one, ọ bụrụ nke a. But I treated it immediately. Immediately I noticed my system changing. Okay. Maga, mela, yes. Onye ọrịa otele agwụrụ agwọ agwụrụ agwọ. Iji anyụ anyụ. Eh, Ị ga-enyele mkpu ị na-eti. ah, ah, ah. Mm, mm, mm. Genotype gị, Eh, eh, blood group gị. O positive. Ọkwa ịma na ihe anyị mere ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru. Yeah. Gaa n'iru. Kpọọ ya phone number. 070 43 87 05 16. Ị chọrọ Bye. ịwatch ya, gị gaa na Bishop Comedy TV, gị gaa na YouTube Real MC Bishop Comedy, ebe a Ana ka m ị ga-akpọ follow gị ebe niile. Ebe niile, nna i follow gị. Ị na-efolo m, ifolo gị onye.